mama m si m tụrụ ime ka m mụọlụ ya nwa na ya chọrọ ịgba maọbụ nke di m ma ọ bụrụ nke di m. Ofu nwa agbọghọbịa sị m na ya nụrụ di na 2016. Ọ sị m nne na mgbe a na-agwa m ihe a na ya nọ second year na yunivesiti, mana ndị befe nwere ego n'ọnya nwa na strọgụl na-azụ onwe ya na ya na-alụ ọlụ na-agụ akwụkwọ. Ọ sị m ọ na-afị ya arụ ya na strọgụl, mana still na ebe ya na-alụ ọlụ na fa na-enyeli aka sometimes ya nwee lecture ma ya nwee test fasị anya jebe ịghọta na ya bịa late fa hapụ ya ya na-eme ihe anụwa ọ na-aga, mana ihe a na-akwụ ya dị very small, ihe a na-akwụ ya dị very small na ọ dị ezu andị na ya chọrọ isolu ndị ọzọ maghaliba mmaghali ha na-amaghali duto na azụli ọfụma na ebe azụli ya na ndị mmadụ ji famili ha were amatụ, so maka ya na ya chọrọ ya wee nọgide wee sị ka ya welu 1 semester ịmagonu ka ya jee chụọ ego, ka ya jee chụọ ego onye ọbụla ya chụtara ka ya wee chigheta azụ ya wee hapụ skuul wee gbago Abuja ịghọtago, ya wee lụọ chọba ọlụ chọta ọlụ o wee bido na-alụ ọlụ ihe a na-akwụ ya dị nnọọ mma. So ọkwana ya nka na-abụ ka ya netebela onwe ya anya njiji bido bịabalị ahụ ha si n'elu bịa ha esi na ana bịa ya ife a na-ada katakata everywhere, onye ọbụla achọrọ m ịnụ gị, onye ọbụla achọrọ m ịnụ gị, ya ebuketa ihe nke a isi kekwụla ọtọ gwa ya. So ya wee sị ka ya nụọ di agbọngụ ndị na-abịalị ya na o nwee nwo guy bụ onye befa ịghọta na ya wee fụ no this guy like anya wee si oke ya wee kọbalị ya sị ya na nne o na ya na-agụ akwụkwọ ndị ya chọọ ifinish na ọnya nwa menya ji wee bịa ebe na-ego ya ga-eji wee gụtọpụ akwụkwọ ka ya na-achọ. Ọ sị ya na ya ga-azụ ya, ya wee sị ya na ndị be ha enwekwa ego na ọnya ka ya ji strọgụl ịghọta na ọ sị ya na nsogbu adọrọ na ya ga-anụ ya. A na-ekwu ọgwakwa ndị befa, a na-ekwu ndị befa akpọbi ya na fon si na fa laikili anya bịa ka anọbi anya bịa ka emee ka ịmagolofe bido na-ekwu so many things. Ọ sị m fa na-ayọzi ọdụ ka o nwere ife dọ na ya, ya wee kwalụ maka na dịga anyị bụ ofu nwa nwoke ịghọta fa na-asị na ofu nwa nwoke ka ọ bụ na fa chọrọ igbu oge magolo ụdị ha anwa, ya wee kwalụ fa wee na ewee je wee mee gị emesie gị. Ọ sị m nne na the first thing ya notice wee bụrụ na this guy anụbugo nwaanyị na ọgwụ akwụ ya na ọgwụ akwụ ya o kama na ka emesiri ife dị n'isi aja niile wee kpaa wee si na ya ga-anọ ele mamafa for 6 months ka o nwee ike kụzisie elu m everything mitie ụmụnna gbalụ ndị na-anụ m sinsi na ofu nwa ka ọ bụ ya wee kwala o siba ọkwana ya na ebe afọ ka ya nọ wee gbalụ na this guy anụbugo nwaanyị ọzọ. Ewesị na ife na-ese bụ na the girl si na ya dị ime o wee nọbịa oluzie ka ọ batala afọ ọzọ afọ ime afọ anara ibu nothing iwe wee wuo fa mama ya na mama fa wee nwebe nsogbu ma die na ihe niile ọkwa na-etu ka esi wee gbasa. Ọ sị m nke a wee nye ya jụọ ya ọkọlụgbogo ọkọlụgbede ya sị m bi n'ụdị mmadụ ya bụ na enwere mgbe ya ji eche ya nọkọta ka ya gara ịnọzi na ejezi tụbazi anya tụbịa na-edie ihe a mana o wutelie ya agbakwa nkịtị ya na mani a wee nọrọ. Sị m nwaanyị a wee tọọ ọnya tomed ọ ga-ezili ozi gwali okwu mere nke a mere nke a ya na-eje na-edi ndị na-agwọrọ ndị befa o na-agwọrọ ndị befa ihe a na-aga gakọtazi ịgbagola asịlị gabazianụ je na-agwa ndị befa ka esi nụcha nwa unu dobe n'ụlọ nwatakịrị na-agba mbọ nwatakịrị na-alụ ọlụ ịgbagola ife a na-aga so ọkwanye anya wee kpọọ die wee na-asị die na o nwekwa ka ọdụ andị chetakwa dị ahapụla ọlụ ebe a na-alụ ọlụ wichi fanyeli 1 month iji wee bịa wee nụ di mana asịsị na ya ga-anọ 6 months ka ekwe n'ife a ga-eme na ya ma na-elu uzugodo ọlụ mgbe ya ji wee dọchazia 6 months ka ndị mmadụ na-ekwuzi okwu na-akpọ die na-akpọ everybody die wee si oke ya gbagotebezie ya wee gbagowekwa ebe fabi wee lụọ achụgo nie n'ọlụ na-ada ekwuzi replace gị with someone else ya wee si die oke ka achọba ọlụ ọzọ ọ sị ya mba o ya achọ n'ọlụ ọzọ kedu ife ọ na-achọ n'ọlụ ọzọ na o nwere ife o ji ọlụ ọzọ eme ya nọrọ n'ụlọ ya ga-ete ekike arọfa. Ọ sị bụ na this guy ya chọrọ ka o nwee ife alụ na ọ chọrọ ka o nwee ife alụ ngwanyezie ndị m ego cha ọmanye ego akwanye ya. Ọ sị m ihe a na-aga
Gakata ka ayọkatara ya ka alụ ọlụ ọjụ mana ọ dịkwa enye ya ego na o weta ego onyegodo ụmụnne ya onwe onye isi wala akpọ ọnya na fon ọkwa ụmụnne ya na-alụsi di o onwe onye nwa ya afọ sara akpọ ọnya na fon ọ na-enye ha ọsị bụ ọkwalịa etu ka ha ga na-akpụ ya andị n'ihe ha na-edimandị n'aka di ya karịrị ihe ọ na-enweta ebe ọ na-alụ ọlụ mana ya nwa bụ nwunye o ọ manyekwu ya neten na nnigwu n'ụlọ kịta na ya ga-ekpegide ikpe bifo wee bịa ka weta ego nyawo a ga-eji wee jego ya bụ nne ya na-edikwa ihe nke na ọ bụrụ nke afọ bụ nsogbu sọkwanya ya wesi oke ebe ị chọrọ ka alụ ọlụ ka ejekwana bidokwa skuul ọsị a na nke afọ ama mme ya gwara anyị ife ọgwa mami ya si ya skuul mmụọ nne dị n'ife a na-ekwu ya tụọ ime ka ọ mụọ nwa nke bụ skuul na ọmụsịa nwa wee bịa kakwuwe ndị ọdati na o nwere ike ime na ndụ ya ọsị m nne ikekwula ọtọgwụ ya wee sie dị wee na ụfọdụ ụmụ nwaanyị ndị otie na-ebu afọ ime na-emekwa ihe ọbụla ha chọrọ ime ya wee bido wee traiba ka ame gịnị ka tụrụ ime ọsị m nne n'ihe a ka traigidelo ka atụ ime taa 1 year 2 years 3 years 4 years 5 years ọsị m nne n'ihe a ka traigidelo na afọrọ nwa ebe nye ejene asị nọ infection ebe nye ejene asị nọ infection ya na-etreat mana di ewetazie n'ego cha nya ṅụọla ọgwụ igbo nwụrụ ọgwụ igbo na o nwere ife nye aka emere nwere ife nye aka erire ka ya wee tụọ ime na ife nwoke emeziri na ọsabịa isisasị anya isisi na ọnyanwa ya wee na-agbagharị wee na-akwụgharị wee na-achọ nwa na ife dị a surprise ebe ọbụla asị aka eje ọjụ weta n'ego cha mgbe ụfọdụ o weta mgbe ụfọdụ m ya wetara ihe a ka a na-akwụgharị na-achọ nwa n'elu na-achọ nwa na ananị afụrọ ka eje menụ ife ibe na-eme cha I and V na ndị otie ọjụ ka ha adopt ọnụ ọjụ ọsị bụ na ya chọgidere nwa 6 years after 6 years nya asị mba n'ihe a bụrụ ife a ga-eme maka ya kwugherie na ọsị a na ya dụ mma na ọnyanwa na ọnwaanya nkewa ya kwugherie na ọsị a na ya dụ mma na ọnyanwa na ọnwaanya nkewa hey ọsị bụ na for that 6 years 1 naira tọlọ shishi onye nụrụ ndị befa why na ọnyanwa bụ onye ndị befa na-ekwesịrị anya to help the family maka etu ya si wee mara akwụkwọ chinyite na-awanye ịmagola atụkwasị gị obi na o nwere every 3 months onye amantị treat ife asị na hormonal imbala na o nwere bịanụ ka eju na ọgwụ ọjụ bịanụ ka eme nke a ọjụ ọsịbụ ihe a ka a megherigidele wee nọgidezie wee jụ wee sị na ya ga-achọ ife a ga-alụ ya wee nweta nkụzi ebe a na-eme lesson ebe a na-eme ihe a si ma ego wee bido wee babịa aka ya wee bido wee doba happy maka ife anya kpọsịa nkụ ndị mmadụ a na-agwụ ya na-enye this girl something ịgbagolu nwaanyị a na-achọ nwa ya na-eli nonsense niile enyelie ya na-elisifa ncha niile ka alụbala ọrụ ya wee bido wee save ego wee sevute nwa obere ego wee sị na ya ga-ana ka ajefu ndị befe na ihe a bụ 6 years now ị na-enye ndị befe ego ọ na village ọ dị ejede afụ ndị befe sosi ihe ọ nọwụ mami akwali agbogo mami akwali agbede mami agwa ife ọ ga-eme mami agwa ife ọ ga-agwa ya ọsị bụ ihe a ka a nọ na-eme